Akwụkwọ nke Jọn, isi nke 17. Ihe ndị a ka Yeshua kwuru. O welitere anya ya elu sị, Nna, oge eruola inye ọkpara gị otuto, ka ọkpara gị wee nye gị otuto, n'ihi na i nyewo ya ike n'elu anụ ahụ niile, ka o wee nye ndị niile i nyere ya ndụ ebighị ebi. Nke a bụkwa ndụ ebighị ebi, ka ha wee mara na ị bụ naanị Chineke, i zitekwara Yeshua. Enyewo m gị otuto n'ụwa, arụchaala m ọrụ i nyere m ka m rụọ. Ugbu a, nye m otuto n'onwe gị, Nna, site n'ebube m nwere n'ebe ị nọ tupu ụwa apụta. E kwupụtara aha gị nye ndị kpọpụtara m n'ụwa ka ha bụ nke gị. I mekwara ka ha bụrụ m, ha debekwara okwu gị. Ugbu a ha maara na ihe niile i nyere m site n'aka gị, n'ihi na enyewo m ha okwu ndị a i nyere m. Ha anabatawokwa ha, ha marawokwa n'ezie na esi m n'ebe ị nọ pụta, kwerekwa na i zitere m. Kpee ekpere maka ha. Anaghị m ekpe ekpere maka ụwa, kama maka ndị i nyere m, n'ihi na ha bụ nke gị. Ihe niile nke m bụ nke gị, nke gị bụkwa nke m. A na-enyekwa m otuto n'ime ha. Ugbu a anọghị m n'ụwa ọzọ, mana ndị a nọ n'ụwa. M na-abịakwute gị, Nna dị nsọ, debe ha n'aha gị, ọ bụ na ndị i nyere m, ka ha wee bụrụ otu, dị ka anyị bụ otu. Mgbe m nọnyere ha n'ụwa, edebere m ha n'aha gị, ndị i nyefere m n'aka m. Edobere m ha, ọ dịghịkwa otu n'ime ha furu efu ma e wezụga nwa mbibi, ka e wee mezuo alaeze Chineke. Ugbu a, abịara m gị, agwawokwa m ụwa ihe ndị a, ka uche m wee mezuo n'ime ha. Enyere m ha okwu gị, ụwa kpọkwara ha asị, n'ihi na ha abụghị nke ụwa, dị ka m na-abụghị nke ụwa. Anaghị m arịọ gị ka i wepụ ha n'ụwa, kama ka i wee chebe ha pụọ n'ọnwụ. Ha abụghị nke ụwa dị ka m na-abụghị nke ụwa. Dozie ha n'eziokwu gị, kwuo okwu gị bụ eziokwu. Dị ka i zitere m n'ụwa, otu a ka m zigakwara ha n'ụwa. M na-edokwa onwe m nsọ maka ha, ka e wee doo ha nsọ site n'eziokwu. Ana m ekpe ekpere, ọ bụghị naanị maka ndị a, kama maka ndị a ga-agba ndụ n'ime m, site n'ọrụ ha, ka ha niile wee bụrụ otu, dị ka gị, Nna, dị n'ime m, mụ onwe m dịkwa n'ime gị, ka ha wee bụrụ otu n'ime gị, ka ụwa wee hụ na ị zitere m. Enyekwara m ha otuto ahụ i nyere m, ka ha wee bụrụ otu dị ka anyị bụ otu. N'ime ha, gị onwe gị kwa nọ n'ime m, ka e wee mee ka ha zuo oke, ka ụwa wee mara na ị zitere m ma nara ha dị ka ị nabatara m. Nna, achọrọ m ka ndị i nyere m nọrọ n'ebe m nọ, ka ha wee hụ ebube m nke i nyere m, n'ihi na i nyere m tupu nzukọ nke ụwa. Nna ezi omume, ọbụnadị nna m, ụwa amarawo gị ugbu a, mana amaara m gị. Ndị a amarawokwa na ị zitere m. Emewokwa m ka a mara aha gị, ka amara ị hụrụ m wee dị n'ime ha, mụ onwe m kwa n'ime ha.